anyị na-anabata gị ugbu a n'ihe mmemme anyị nke a na-akpọ GCK kwa ụbọchị, ebe anyị na-ahụ aka nsọ Chineke ka ọ na-arụpụta ọrụ ebube dị iche iche. Onye ọzụzụ atụrụ WF Kumuyi bụ onye nke Chineke tere mmanụ, Chineke ji wee na-agasa n'ezi ozi ọma n'ụwa niile, bụ onye na-edu anyị dịka anyị na-eme ihe emume nke taa. Nwanna ụdịka ihe omeko gị mbụ n'ihi na-aga n'ụzọ wezu mmadụ rịghasị na onye a bụ onye ma bụrụ n'oge gara aga, rịghasị na ile anya na gị na anyị gakara ụlọ akwụkwọ n'oge gara aga, mana emesịa dịka ị na-aga n'ihu na-ajụ ya ajụjụ iwee chọpụta na ọ bụ onye na ọ bụghị onye iche na ọ bụ ka ya onwe ya bụ. Aghọtara m ihe na-ekwu nwanne nwoke, nke a bụ ịkpọ mmadụ onye ọ na-abụghị. Dịka anyị na-aga n'iru ugbu a n'ịkọ akụkọ maka otu onye nke na-agwọ nsọ, onye anyị na-ekwu maka ya bụ onye na-eche na ọ bụ ihe ọ na-abụghị. Ọ na-eche na ya onwe bụ onye mara Chineke, mana dịka onye nwe anyị Jizọs Kraịst na-aba nso, o wee mee ka ọ hụta ọnọdụ nọ n'ime ya, o wee hụta na ya onwe bụ onye na-etoru ezu oke n'iru Chineke, na ọ dị mkpa ọ dị na ọ ga-abụ onye ga-enwapụta nzọpụta nke na-eweta mgbanwe nke ndụ, wee nwee mkpebi ịnabata ọbụnadị mgbanwe nke ndụ nke na-esi na Kraịst wee na-abịa. Onye ka ịbụ dị na nwa mgbe nta, onye nwaanyị ga-ekpughere anyị ka ịmata onye bụ kpọmkwem si n'okwu Chineke nke anyị ga-anụ ugbu a. Cheta ihe Jizọs Kraịst kwuru, okwu ikpeazụ o kwuru na amaokwu nke 19, ọ sị na amaokwu 19 ahụ, ị ga-ahụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Nwoke ahụ wee sị, ihe ndị a ka m meworo. Lee anya na amaokwu nke 20, nwokorobịa ahụ na-agụ onwe ya dịka ezi onye, mana o zughị oke. Ị bụ ezi onye mana izughị oke. Ịkwụ n'ọkpa gị abụọ ma ekwughị kpọmkwem. Ị na-achọ ka irubere Chineke isi n'ike nke onwe gị, mana imebeghị ya n'ozuzu oke. Hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Nwoke ahụ wee sị, ihe ndị a niile ka nrịbaworo ama kemgbe ndị na okorobịa. Eziokwu, ị na-ekwu eziokwu? Onye agbata obi gị dara ogbenye, gịnị ka ị meworo? Ị na-ekwu eziokwu? Onye agbata obi gị ka ọbịam na-atọpụ akwa n'ukwu, gịnị ka ị meworo? Onye agbata obi gị ahụ tụtụrụ racha, gịnị ka ị meworo? Onye agbata obi gị nwere ọtụtụ ọgbachie, gịnị ka ị meworo? Ịsara ihe ndị a niile ka m meworo kemgbe ndị n'okorobịa. Ị pụghị inye onwe gị ule, were aka gị nye onwe gị akara ule. Ngwa ka anyị lee anya na amaokwu 21. Amaokwu 21, Jizọs sịrị ya, ọ bụrụ na ị na-achọ ka izu oke, laba ree ihe niile ị nwere, nye ndị ogbenye. Isi na izuru oke n'imewo ihe ndị a niile, n'ịhụrụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Lee ndị ogbenye gbara gị gburugburu, ha bụ ndị agbata obi gị. Gaa ree ihe ị nwere, nye ndị ogbenye. Gịnị mere o ji kwuo nke a? Ọ bụrụ na ọ bụ gị nwa ka ahụ na-adịghị, ị ga-achịkọta ego niile ị nwere, zọwa onwe gị n'ụlọ ọgwụ ka ahụ dị gị mma. Lekwa ndị ogbenye, lekwa ndị agbata obi gị, lekwa ndị ahụ na-adịghị. Ọ bụrụ na ị hụrụ ha n'anya dịka ị hụrụ onwe gị n'anya, ihe ị gara emere onwe gị ka ahụ dị gị mma. Chịkọta ego niile ahụ, zọba ha ndụ ka ọ dị ndụ. Nke bụ ihe ị ga-eme. Esi na ịhụrụ onye agbata obi gị n'anya, na ịhụrụ Chineke n'anya, na irubewo isi nye ya n'ụzọ niile, na ihe ndị a ka ị na-eme kemgbe dị n'okorobịa. Ọ dị mma. Ngwa lee nne gị, lee nna gị, lee ọnọdụ ha nọ n'ime ya, na-atagbu onwe ha n'ahụhụ. Ọ bụrụ na ọ gị nwa na-ata ụdị ahụ dị otu a, ị ga-achịkọta ego niile ị nwere, ree ihe niile ị nwere, sị, nke a m dị ndụ, aga m eriju n'afọ. Nke onye riri ka o bu laa, aga m anwụ n'ọnọdụ a. Ị ga-achịkọta ego niile ị nwere, were rijuo afọ, dị ndụ. Ugbu a, ihe ị gara emere onwe gị, mere ya nne gị, mere ya nna gị. Ọ bụrụ na gị onwe gị nwere nsogbu ọgbachi uhie, nkekwa achụpụrụ gị n'obodo ma ọ tụọ gị mkpọrọ dị, ị maara n'ezie n'ọnọdụ ahụ ka ego gị pụrụ ịnapụta gị n'ime ya. Ị ga-eweta ego niile, ihe ọbụla zara kọbọ, shishi, tọrọ, afụ,
ihe ọbụla bụ ego dị gị n'aka ị ga-ewepụta ya wee napụta onwe gị n'ọnọdụ ọjọọ ahụ. Ngwa lee onye agbata obi gị eboro ebubo ụgha were tụgbuo ya n'ụlọ mkpọrọ. Esi na ị hụrụ onye agbata obi gị n'anya dịka ị hụrụ onwe gị. Ọ dị mma, ihe ị gara emere onwe gị gaa mere ya onye agbata obi gị nọ n'otu ọnọdụ ahụ. Ị maara mgbe Kraịst lebara anya n'akwụkwọ ule ya, ọ hụtara n'ezie na o zughị oke ka o kwesịrị. Site n'ozi anyị nụrụ ugbu a, anyị hụtara na nwa okorobịa ahụ bịakwutere Jizọs Kraịst hụtara onwe ya dịka onye ezi omume. Etu a ka ọ dịkwa anyị nwa n'ụbọchị taa. Ọtụtụ n'ime anyị na-ebu n'onwe anyị elu dịka ndị ezi omume ma na-abịada ndị ọzọ ana dịka ndị mmehie. Mana akwụkwọ nsọ mere ka anyị mata ụfọdụ ihe. Nke mbụ bụ na mmadụ niile emehiego wee megide Chineke. Onweghị onye na-erukwa ọtụtụ Chineke. Nke abụọ, ihe niile anyị na-akpọ ezi omume nke mmadụ esi n'anya Chineke wee nye ya, ha niile dị ka nke akwa. Onweghị nke na-erute ọtụtụ nke Chineke. Nke atọ bụ na naanị Kraịst bụ onye nwere ike ime ka onye mmehie were onye nwegharịrị anabata na alaeze Chineke, n'ihi na ọ nwụrụ n'elu obe maka anyị. Ugbu a ka anyị gee ntị ka anyị hụ ka onye mmehie ga-esi wụrụ onye nwegharịrị o wee bụrụ onye anabatara na alaeze Chineke. O chere na ya bụ ezigbo otu mmadụ. Gị nwa na-echekwa na ịbụ ezi onye na-enweghị Kraịst. Isi na ịbụ ezi onye na-enweghị nchegharị, o kwere omume. Kedu ka ị ga-esi bụrụ ezi onye na-enweghị amara Chineke n'ime ndụ gị? Kedu ka ị ga-esi bụrụ ezi onye? Kedu ka ị ga-esi bụrụ ezi onye na-enweghị ịhụnanya nke Chineke? Ana m ekwu ịhụnanya Chineke ịbata n'obi gị. Kedu ka ọ ga-esi bụrụ ezi onye ewezụga na ịhụnanya Chineke na-edu gị na-akpọga gị n'ebe Kraịst nọ ka ị wee hụ mmadụ n'anya dịka Kraịst gara hụ ha n'anya? Iche na izuru oke mana izughị oke n'ezie. Gaa ree ihe niile ị nwere, ree ihe niile ị nwere nye ndị ogbenye, nyere ndị ogbenye aka, kulite ndị na-ada mba, lekọta ha anya, ndị gbara gị gburugburu. Mgbe ahụ ka ị ga-enwe akụ n'eluigwe. Mgbe nke a gasịrị, bịa so m n'azụ. Ugbu a ka anyị na-abịa n'oge nke eziokwu, oge nke mkpebi. Ị nwere ike ịdọrọ ichegharị pụọ na mmehie gị niile wee si n'izo onwe gị n'ọrụ nke mmadụ wee pụta, maọbụ ị gaa n'iru ịdị na-eme onwe gị ka ị bụ onye na-abụghị. Nke ọ ga-abụ emesịa ihe niile i mere ka abụ ihe ga-efunanya na ndụ ebi ebi. Ugbu a bụ oge nke a na-anara mmadụ nke ọma. Ugbu a bụ ụbọchị nke nzọpụta. Ịdị njikere ịnabata ịhụnanya nke Chineke hapụrụ ime ihe niile nke o nyere anyị site n'ọkpara ya, dịka akwụkwọ nsọ mere ka amata n'akwụkwọ Jọn n'isi 3:16 si na Chineke nna hụrụ ọnanya otu a na o nyere ọkpara ya ụmụ n'anya, ka ọ ga-abụ onye ọbụla nke kwere n'aha ya ka o weghela n'ihi kama ka o wee nwee ndụ ebi ebi. Onye ọzọ atụrụ Kumuyi na-abịa ugbu a ịkpọrọ anyị baa n'ohere ọma nke nzọpụta ahụ nke dịrị mmadụ niile. Onye nwe dị njikere ugbu a ịgbaghara gị mmehie gị niile. Ihe ọbụla bụ mmehie i meworo, ọ ga-enye gị mgbaghara mmehie, nye gị nzọpụta, n'ihi na Kraịst bụ onye nzọpụta. Onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. A ga-azọpụta ya. Ugbu a, ọ bụrụ na ahụ adịghị gị, eso m gị na-aṅụrị. Abalị a bụ abalị ọgwụgwọ nsọ nye gị. Ka anyị hụdata isi anyị, mechie anya anyị ugbu a, chekwuru Chineke na ekpere. Hụdata isi gị, mechie anya gị dịka anyị na-ekpe ekpere. Dịka Moses welitere agwọ ọla ahụ elu n'ọzara, ọbụna dị otu a ka a ga-ebuliwa nke mmadụ elu, ka onye ọbụla nke ga-ekwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, hụ gị n'anya otu a, gị onwe gị nọ n'ime ụwa, na o nyere ọbụna ọkpara ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke ga-ekwere na ya agaghị ala n'iyi. Ị gaghị ala n'iyi, ị gaghị ala n'iyi, kama ị ga-enwe ndụ ebighị ebi. Hụdata isi gị, mechie anya gị, gwa onye nwe anyị mmehie gị niile. Onye nwe anyị dị njikere ịgbaghara gị mmehie niile i meworo na ndụ a. Ọ chọrọ inye gị nwere onwe. Ọ chọrọ inye gị nwere onwe zuru oke, nye mkpụrụ obi gị, nye mmụọ gị, nye anụ arụ gị. Ọ bụrụ na ị chọrọ mgbaghara mmehie dị otu a, ọ bụrụ na ị chọrọ nzọpụta dị otu a, ọ bụrụ na ị chọrọ nnapụta, welie aka gị elu, si onye nwe anyị, anọ m ebe a,
achọrọ m nzọpụta, achọrọ m mgbaghara mmehie a, ana m achọsi ike. Ọ na-akpọ m akpịrị nkụ. Welie aka gị elu ebe ọbụla ị nọ. Onye nwe anyị ga-emere gị ya n'abalị a. Si onye nwe anyị, ana m abịakwute gị. Onye nwe anyị, ana m abịakwute gị. Onye nwe anyị, ana m abịakwute gị. Chineke gọzie gị. Onye nwe anyị gọzie gị ebe ahụ ị nọ. N'abalị a, achọrọ m ka amamikpe nke mkpụrụ obi m a ka ewezuga ya. Achọrọ m ka m nwere onwe m kpamkpam, ka m nwere onwe m pụọ na amamikpe niile nke mkpụrụ obi m. Napụta m ka m nwere onwe m. Ụzọ esi aga eluigwe bụ site n'iweda onwe gị ala. Wedata onwe gị ala dịka nwa mmefu ahụ ji sị, onye nwe anyị, emehiewo m megide gị. Mmehie m na-ewute m. Mmehie niile m meworo na-ewute m. Biko gbaghara m. Gbaghara m ọnọdụ ọjọọ m biri ndụ n'ime ya. Aga m ekpuchi mmehie m ma ọlị. Ana m ekwupụta mmehie m niile nye gị. Ọ ga-azọpụta gị. Si onye nwe anyị, ana m ekele gị. Ekele dịrị gị onye nwe anyị. Ekele dịrị gị Chineke. Eji m obi m niile na-abịakwute gị. Nzọpụta ka m na-anata n'abalị a ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Achọrọ m isoro gị kpee ekpere ugbu a. Nna anyị nke eluigwe, ana m akpọku gị n'aha Jizọs. Ịbụ Chineke onye hụrụ ụmụ ya n'anya. Isi na ị ga-egosi mmadụ niile obi ebere, na onye ọbụla nke na-akpọku gị, onye ọbụla nke na-abịakwute gị, na ị gaghị ajụ ya ma ọlị. Onye nwe lekwa ndị a niile n'otu n'otu. Ọ dịghị onye ị ga-agafe. Gbaghara ha mmehie ha n'otu n'otu n'aha Jizọs. Hichapụ mmehie ha niile. Hichapụ ncheta nke mmehie ha n'otu aka ahụ. Onye nwe anya ma arịọ gị, nye ha nwere onwe ahụ, ka ha ghara ịlaghachikwa azụ na mmehie ndị ahụ ọzọ n'aha Jizọs. Ka amara Chineke zoo ka mmiri bata n'ime ndụ ha. Ka nzọpụta si n'aka gị bata n'ime ndụ ha. Ka udo, ọṅụ nke ya na nzọpụta so bata n'ime ndụ ha. Ka o zuo oke n'ime ha n'otu n'otu n'aha Jizọs. Amen. Ana m ekele Chineke emewe na ndụ gị. Agbagharawo gị mmehie gị. Kwuo ya sị na agbagharawo m mmehie m. Kwuo ya, enwetawo m nzọpụta. Ọ pụtawo ihe n'ime ndụ gị. Toonu Chineke anyị. Onye nwe anyị sị na ọ ga-abịa na mmezu. Ugbu a, ọ bịakwa na mmezu. Ọgwọ nsọ ga-abịa na mmezu na ndụ gị. Ihe ịrịba ama ga-abịa na mmezu na ndụ gị. Nnapụta ga-abịa na mmezu na ndụ gị. Ngwa ngwa nụrụ eme n'ikpeazụ, ọ bịago na mmezu. Anya ahụ kpuru ìsì ga-ahụ ụzọ n'abalị a. Ntị ahụ chiri echi ga-anụ ihe n'abalị a. Ọ bụrụ na iji osisi na-aga ije, ekpecha ekpere, tụfuo osisi ndị ahụ, malite ịga ije n'aha onye nwe anyị, ị ga-aga ije. Ọ bụrụ na o nwere ihe igwe eji tii gị n'ọkpa n'ihi na otu ụkwụ dị ntakịrị karịa ụkwụ nke ọzọ, ngwa ngwa ekpesịrị ekpere, ihe niile ga-adị kpọmkwem ka Chukwu si kee ya. Ọrịa kansa ga-ala ka n'anyị. Ụdị nsogbu akpọrọ ọrịa na ndụ gị, ha niile ga-efepụ na ndụ gị n'aha Jizọs. Ọ ga-abịarịrị na mmezu. Olee ebe nọ? Ọ ga-abịa na mmezu n'isi gị. Welie otu aka gị elu, bikwasị aka nke ọzọ n'ebe ahụ ị nwere nsogbu. Nna anyị nke eluigwe, anyị na-ekele gị. Ị bụ Chineke hụrụ ụmụ ya n'anya. Chineke dị ebube nke na-adịghị eme atụ agha. Onye nwe anyị Jizọs Kraịst, ị bụ onye nzọpụta, ị bụ onye na-agwọ ọrịa, ị bụ onye mgbapụta, ị bụ onye na-azọpụta mmadụ. Onye nwe anyị, na m arịọ gị, mmadụ niile n'ebe ha nọ, ka ha nata ọgwọ nsọ ha n'aha Jizọs. Nata ọgwụgwọ nsọ gị ugbu a n'aha Jizọs. Nata mgbapụta, nata ihe ịrịba ama n'aha Jizọs. Nnapụta si n'eluigwe zute onye ọbụla ugbu a n'aha Jizọs. Anya ahụ kpuru ìsì, ngwa mepee, malite ịhụ ụzọ. Onye ngwọrọ, ngwa bilie, malite ịga ije.
ndị nwere igwe etiri ha n'ụkwụ ma ọ bụ ụdị nkwarụ ọbụla aka Chineke na-emetụ gị aka ugbu a guzoro kpọmkwem gaa ije dịka mmadụ n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbi malite ịnụ ntị, malite ikwu okwu. Onye nwe anyị, ụdị ihe ịrịba ama onye ọbụla a chọrọ ka ọ pụta ihe na ndụ ya, ka ọ pụta ihe ugbu a, ka e nwee ihe ịrịba ama aghara n'ebe niile ugbu a n'obodo anyị, n'Afrịka niile, gafekwara mba Afrịka n'aha Jizọs. Emezuo ya, emezuo ya n'aha Jizọs ka anyị rịọrọ. Amen. Asị m gị na ọ bịawo na mmezu, ọ bịawo na mmezu. Ọ dị onye ọbụla kpụrụ isi n'ọgụ n'akụkụ, lee ya ugbu a. Ọ dị onye na-adịghị anụ ihe nke na-adịghị ekwu okwu, nwalee ya ugbu a. Ọ na-anụ ihe ugbu a, ọ na-ekwu okwu ugbu a. Ọ bụrụ na ị dara ngwọrọ na mbụ, tụfuo osisi ndị mkpọrọ ahụ, osisi ndị ngwọrọ, tụfuo ya, malite ịga ije. Ihe ịrịba ama ewerego ọnọdụ na ndụ gị. Kansa alawo, ọrịa niile ndị ahụ agbafuwo, ha efepụwo. Imeela maka isonye n'ihe ọmụmụ GCK kwa ụbọchị. Anyị na-ezite ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgba gị ume n'okwukwe. Ọzọkwa, mgbe ị na-ekesa okwu a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị, ị na-enyere anyị aka ịgbasa ozi ọma na-azọpụta ndụ n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi anyị meworo na ndụ gị, ma kwupụta nke a n'ebe e nyere ohere maka ya na mgbada. Biko nwanne m, ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụkwa anya na ị ga-esonyere anyị site n'akụkụ niile nke ụwa na ọgbakọ mkpọsa ozi ọma ọzọ nke na-abịa. Ka ọ dịkwanụ mgbe ọzọ.